mụ na ndị Yoruba nọ ọfụma ahụla m ọtụtụ ndị Yoruba, mana ihe ndị a na-eme bụ ọsọ gị bụrụ onye Igbo nọ n'etiti ha, gị na ha na-akpa nkata, ha achọdị ịma ma ị na-anụ asụsụ ha ma ọ bụ na ha anụ asụsụ ha. Ihe ha na-asụ bụ Yoruba. Ị ga-ahụ nwere ike nakọtasị ma ọ bụ unu niile nọ ebe ahụ na-asụ Bekee, ya hụ ha nakọta sụkata ha echigharịa n'asụsụ ha, sụtụ asụsụ ha. Onye na-abụghị onye obodo ha nọ n'ebe ahụ, ọ gbasara ha. Ọsọ ụnụ dị ịtọ dị nọ bụrụ onye na-anaghị anụ asụsụ ha, ọ gbasara ha, anaghị ege ha asụ asụsụ ha. Ọ na-abụkwa uru n'ụtụtụ ha hụ gị, ha sị gị eke arụ abụ good morning. Ha achọghị ịma ma ị bụ onye Igbo, ha achọghị ịma ma ị bụ onye Hausa, ha achọghị ịma ma ị bụ onye be ha, ha achọghị ịma ma ị na-anụ asụsụ ha ma ọ bụ ị na-anụ asụsụ ha. Ihe ma bụ na ha ekele nene gị nwa ka ọ dịzi ma ị ga-ereply na Igbo, ma ị ga-ereply na Yoruba, ma ị ga-ereply na ihe ịghọta. Mana ndị be anyị bụ ụtụtụ ọbụla good morning sir, good morning ma, good morning ka. Chefuo na anyị nwa ihe anyị ji biri bụ ịsaanachi. Oge ndị ọcha batara ka ha nyere anyị good morning, anyị bịazie na-emezi ya translate. Anyị na-translate good morning to ụtụtụ ọma, mana ọ bụghị ụtụtụ ọma ka anyị ji bụ wee biri, ọ bụghị ụtụtụ ọma bụ asụsụ anyị. Ụtụtụ ọma ọ bụ ihe ndị nna nna anyị ha ji wee too. Ihe a na-eme bụ n'ụtụtụ ha sị gị ịsaanachi, unu apụtakwara ụra, unu eteela, otu olu ndị si dị. Ese ụmụazị akwanụ ha pụtara ma ụnụ nwa. Ị hụrụ ya? Ndị Igbo na-eji ihe dị ka ajụjụ wee mara etu mmadụ mere. Ya bụ ekele ha, etu a ka ha si ebi. Ọ bụghị ụtụtụ ọma. Emene nke a.